this Egwu platform or such, we here carry on TV. We could gather people, you know, and sit down and talk about, you know, MTV based this in discussion and all those things. More Babu no na Amarachi no na noronsu. Use those screen. And we go na emezi use video. We make the teleconference. Yeah. Man, and the buy na after hub na eme as local. Okay, now Egwu now. I name Monday, downtown countdown. Countdown now before Egwu na na southeast and Egwu na also from the southeast. On Wednesday, I went or spotlight. Spotlight in a na Boko. It's on our spotlight a new kid on the block, like a young talent. Can happen. Onweke Mbosai profile ife. Call Maka Jerry, call Makande Dina Potata, and they can abagote. Then on Fridays, the Bumbasaija come Makandi Ochi, our legends, or Sadebe, or Zamena. I got a honey on then on Sunday, Bazio in Katana. And the importance of this in Katabuka, I make the enlightenment. I got the Madonna. Anyway, a strong need for us to establish a structure here. Most of the things in here in the southeast to be here, politics. It's a radio station on car. About here, politics. It's a car no. About source announcements can so I want talk. I come up with name need talent in here, Rika. It's an Instagram on when slim case. Onye Yoruba na adi emewe on a platform for rap and Igbo. Ma ụmụnwaanyị niile ma young artists ndị Igbo rute dị ife ha na-agụ n'ọnụ fe ha na rap mgbe na-ajụ kedu ebe ndị be anyị nọ kedu ebe ndị be anyị ji ego nọ kedu ihe mere na ya ga-enwe ike inwenwu a radio station dịka Sound City or Hip TV bụ onye Igbo nwe ya ga na-promote Igbo talents and Igbo creative ka a ga-esi mee enwe events na Southeast Hip TV enyela ọkụ from Lagos. Be able to shoot way. And when radio station bo music station or TV station for music. Mandini nesi Lagos webe Olamide ha mandini nesi Lagos webe. Ha ga enwebe ha ga-eje to. Ha ga-eje radio to. Man ọ bụ na enwero ihe dịka all these radios, TVs bụ ndị Igbo nwe bụ Igbo talents ka ọ na-perform. Ifu na Olamide ga-eme ọbịa na ọka perform taa. Ọ bụ na Amegwu ka were na Amegwu abụgo TV station ma radio station. Olamide ga-abịa Amegwu. Anyị ajụọ ya ajụjụ ka isi like ọka ịlaikiri nne anyị ka asụsụ Igbo ị ga-asụrụ anyị ga-asụ nwe ihe mụtara n'Igbo. Mana onwe ihe dị otu anụ ọ na-eme ha sikwa Lagos ba ha nta ba flight nawa. Enwere ihe dị ka na document just like Kaycee said our masquerade ma ọ bụ our kedemafia our festivals. O wee bụrụ ya. So I went and ask Kaycee, they can knock one. I went and say, Kaycee where Bawonu Kua, Kaycee where Nyalaka, Kaycee where Nyalaki may have one. How do we do to bridge this gap? Kaycee where he close this gap again, doing the business and repping the culture. Other boy in the Eastern made the business and rep with the culture. Onwe hope. Na obere oge na ihe ga-emewe na ndụ ya na ụwa ga-anụ onu ya obere oge ọkwakọ lekọ ihe o nwere jewe Lagos ka a ga-esi wee bridge this gap gbawa onye ukwu ụwa. When a bridge, first of all, when a bridge you go the gap already because every problem I ga-akụla onwe anyị aka nwayọ na obere oge. The problem for every problem the solution starts with conversation. This is the conversation where Nkatia kaina paketa otu esi akpa nkata ana atụkọta ile ọnụ maka isi wee solve the solution. It is not this problem abro a one person problem. It's an inclusive, it's an all problem. Both people from the government, private individuals, and everybody. It is see look, you understand? Yeah. I'll give you an instance here. Ezokuna Ankara or stuff abro our own traditional Igbo attire proper. But the fact that we will be enough, for instance, we are introduced to secondary schools. Imagusina
every Thursday. Students in traditional attire. It is a step. It is a step closer to, achieving this thing. So all comes up when we can say, what is of just Thursday? Look at 3 times a week or 2 times a week. It is closer to solving some of these problems. It is a serious case of acute inferiority complex now. Imago, dress corporate. It expects I can use suits. When I use like Isiago or another traditional regalia, you see, I mean, you're a corporate attire. Are you going to church or are you going to traditional marriage? Understand? But traditional aqua on your cha, imago na. So it's a case of serious inferiority complex that needs us to start addressing it little by little. It is not, the change will not come overnight. You understand? But you might start the conversation. Also, implement the conversation. We started. So the only thing is, everybody, me, I thought of this thing a while back, and I said, look, I need an avenue to be able to document, or in my own little way, it's my own way. And we were not reporting your regular news. Of course, some of your regular politics news was there. But the core of that was basically traditional marriages, significant names and their meanings, a resource for a mini encyclopedia for Igbo culture. It is my own bit I have done. Yeah. Somebody else will have to take it up from where me I have done my own. You understand? And take it. For example, it's on purpose that my child, Igbo, like purely Igbo names. Yes, it was a bit of an argument with myself and the mother, but I had to explain to her, show me one on your chief who go Nazar. I can decide to give my son for your child. But those are the little things. The consciousness, I not drive you down. You understand? I have no blessing. But like, are you ashamed of answering or what? So these are some of the little things that we first need to address before we come back to what it is. When I was a child, when I went after Christmas in the village, one of the things I really look forward to, BJ killing more, type of and all those festivals. But some of my younger cousins get an abu, and I take more from more. I say no, our culture. This is who we are. We are killing it little by little. It is not, again, it's not stopped. It is continued. The process. Together, little by little, we will tackle it. That is what the problem is. 100%. So, Amarachi, can you tell me as I was saying earlier, ndị be anyị achọrọ iteki that risk of ijebe na nke radio station ma TV station. Maka for example, ihe na asị bụ na ihe dịka Zoro, ihe dịka Olamide ha ma all those artists from the West ha bịa na Igbo metal show. Enwere like a documentary, enwere like ebe ha ga-eje like a radio tour, or ọ bụrụ na onwe ihe dịka TV station dịka Hip TV ma ọ bụ Sound City enwere na Igbo nke onye Igbo nwe na-showcase Igbo talent. Ha kwesịrị ime emecha ihe dịka show ha bịa n'Ọka ma ihe na ma Enugu ma Abịa ma Owerri ma Ebonyi Abakaliki enwe ihe dịka a small radio or TV tour mgbe ha ga-abata jụọ ha ka enyi nkacha like na Igbo nwe ka Igbo mmụta unu agwa anyị kedu, and enwero that environment, that's thing game actually make show na Igbo esi Lagos kpọrọ ndị ga-akọvia ma ndị ga-ebu equipment ma stage ma everything bịa
ọ na ndị be anyị na-atụ ụjọ kasị o socha n'ihe anyị na-agba ihe anyị na-ekwu maka ya taa kedu ihe mere our artist talents anyị nwere ije na Instagram o nwere nke Slim Case na-eme ọ na-enyeta platform ha na rap Slim Case onye Yoruba ma ụmụ nwoke Igbo ma ụmụ nwaanyị Igbo ụmụazị na-agụ n'ọnụ ma ndị a na-ata agịta to please, trying to be in the secular again one can make a and again and they had if you wait until everybody tells you, oh, you are we should do it this way, we are doing well, create the platform the way Hannah said, let's give you the platform, you will wait forever. Give yourself the platform. We need a radio TV or we need a TV. For God's sake, have radio and TV. The social media broadcasting, which is not about radio and TV. Broadcasting is your ability to spread the word or the message or whatever. Broadcast it. Kedebe kacha WhatsApp use calorie social media kita. Oh, social media. What is it? Instagram, Twitter, Facebook. Kedu state TV maọbụ redio ị ga-asị gị kịta na ịgbanye ha na ozuru mgbe ọnụ mana ị hụrụ ama egwu anyị na ha eme ọ dịghị ka onwe ka ọnọdụ ama egwu nọ kịta na ọ dịchabe mma na o kwesịrị ka ewepụta ya na TV nna ihe ị ga na-emezu bụ ịkụrụ egwu azụ maka na ama egwu anyị na ha egosi kịta ga-agbaso mmadụ nwere ike binye na ka nwere ya kedu kọntrị nga ha akpa afa ọ bụrụ Egypt okiriba ama egwu maka na ọ dị na social media obinye na social media obinye n'ebe ọbụla aka ya mana India okiriba ama egwu mana ọ bụrụ na onye ka m jee na Anambra TV ka egosi ebe ahụ ka ha gosi m na m na-eme ọfụma ka ehi na-emezi ịkụrụ egwu azụ maka na emecha ya ọkụlụ emere m broadcasting ruo na TV ruo na radio nobody knew Amarachi Attamah eziokwu na ana m ekwu ya mgbe ahụ na-eme mana ebe wee n'ometala mgbe m hapụzili radio wee pụta na social media radio ndị mmadụ na-asị ma emekwa ihe mmelu na ọjọọ ka kedu ka m ga-eji hapụ a media station that is supposed to sell me whatever we be na social media. If you know how to use the social media, you are good. You put TV na radio so all this thing of trying to please Igbo conference as Igbo conference in Igbo ejiri bekee so bekee ka ga na asụ you are doing Igbo conference on language, on culture preservation. On culture preservation. Again, Igbo, of course. Onya keynote speaker onye Igbo akpọ suit ọ bịa no we were akwụkwọ we suba Igbo dị ya. So ihe abụ ebido dịka Kaycee kwuo mee nke ga-eme ebido nke ga-eme maka na agbagide m mbọ ka mma ma onwe ka a ga-esi nyelu maka nye platform ime okwe njebe yila akwa kemgbe m bịara ebe anụ nkwasị anyị oyi adebe nnukwu nwe sikita oyi adebe nweyila aka nwe na-aga ije na-efe n'isi maka na onye fugo na-ene anya nya ihe fọsị bụ ka m were abụba tụnyezie n'isi maka na ka ị na-eme ya ka a na-ekele gị ka ị na-eme ya ka na-ajụ gị kedu ihe bụ ya iwesi anụ aka we call it aka isi anụ aka ọ ga-akpọtarịrị ya so ọ bụrụ na enwere m afa bekee azagide ma taa ma echi aha bekee m ka mma m na ụmụnne m na-akpọ maka na ihe kpọwara mgbe m dị obere maka na enwere ha na-achọghọzikwa m ka a na-akpọ m afa bekee ahụ kpọba m aha Igbo m ya onye menwụkọ egwu nke ị ga-akwụ ọ bụrụ ofu ị na-agbanye Igbo ya gbagbalụ gị ya oge adịghị anya onye ahụ ị na-akụ egwu a nwere ike mụtakwuo ọ bụrụ mmadụ oge adịghị anya ọ bụrụ mmadụ atọ ozi a na-agbasịsị ma ọ bụrụ na ị na-ege ntị na-eche mgbe a ga-asị onye ọbụla
apologetic mgbe m bido wolunya gba okwu wee kwube ọ na apologetic nke m na-enye nsogbu maka na ọ na-azụ ụkwụ na-azụsi ike ịghọtago ọnya ọ na-eme maka enwe akwa ma Twitter ma ihe na mpụta ndị Igbo man with some power ndị okwu ntinye Igbo ofu onye atati m dị one day sị m ka ihe mee mgbe ọbụla idecha ha ide ya n'Igbo nsị na ihe mere nji na-eti ya n'Igbo bụ ka ịjụọ ịmara ihe ka ịgụọ ya ọ bụrụ na ị ghọtara maka ndị Yoruba na-eme ha gụcha egwu ha gụọ na nke ha mana anyị nwa just like gị na Kaycee wee kwu anyị na-achọ please ka o wee si utuche onye ọbụla ka onye ọbụla ka hapụ ịfụtakwa gị na ịdị lokal ka na ịdị lokal na onye Yoruba ga-eme ọgụ egwu o ruo n'ebe ọ na-akpọ o tinyeghị echi head mana onye Anambra kwuo rọd onye ọbụla achịba ya ọchị mana ọ ga-egbu n'onwe ya ọ ya amụnye ya n'ime ọ na-anụ maka o si wee dị the only thing bụ na ọ bụrụ na ị nwere ya ịkara onye nwe ya mma ọ bụrụ na ide ekwu n'onu ahụ ire ga-esiri ike nke onu ahụ onye nke na-ekwu ya ịkarị ya mma so dịka isi wee kwu ndị na-ege ntị ga redio ma TV na social media bụkwa ihe na mana enwere the effect of radio and TV cannot be overemphasized because at some point na ihe na-afụ n'iru gị steady on TV or radio can influence you to like the thing. Maka my advocacy all time has always been dịka na ọ bụ na nchewe ha just like you said ọ bụ na echewe ka ama egwu premier na ABS ma EBS ma ọ bụ ebe nwa state owned ma private ịma na ọ ga-afụ the light of the day but we needed to start even enweziga a na-akpọ digital TV online TV ebe ọ bụla ị nọ tune in so anwere mgbe anyị ga-eji wee ichewe ha ịma na idibe serious ime ihe eche ime ike adịbeghị gị kwadobere ọfụma mana the thing bụ na amamma ụjọ ka ọ gịnụ merụ na ụfọdụ ndị be anyị filu na enwere ihe akpọ that invest na media ka anyị ka hapụzi ime redio media invest na media cause efilu na ọ bụrụ na anyị akọrọ our story nobody will tell you better than us we need to tell our story ourselves so ọ bụrụ na isi just like Kaycee said ka isi mbido si bụrụ onye Yoruba African Magic Igbo abụrụ ndị South Africa enwere station asị nọ onye Igbo nwere na-epush each country ọ bụgodị na ama egwu ka nọrọ online na-eme nke anyị na-eme digital TV we can still be pushing that content na cause icheke enwe ndị na-enwero phone ga-abịa mgbe ọbụla ha nọ na mana ha nwere TV ma ha na-ege redio the remotest part of the places nwere redio ha na-ege so I feel na ọ bụrụ na enwe ekwube okwu anụ ọ bụrụ na enwe more infuse of oke eruo Lagos Cool FM na ya Wazobia na ya nke nwanne ha niile all their narrative ka ha na-epush ka ihe mere before enwe mgbe anyị nwere Cosmo FM nwee mgbe anyị nwere Minaj mana ha niile megide danye ọkụ because then a nọ na-epush all these talents ọ nọgide anọchata ya side so m na-ekwu na ihe mụnwa na-eche n'uche nke asị n'uche onye adịghị ya njọ na ọ bụrụ na enwe more advent of radio and TV broadcast in the southeast na-epush our talent a ga-enwe more coverage social media adịgokwe mana even ọkwa anyị nwabụ ka ga-epushkwe datin on social media nka ndị be anyị na-efil na onye ọbụla mere ọ ya ka anyị ji leta gị today doing the business ị na-agba mbọ and na-erepụkwa the culture na ka zoro ha iblis ya si wee na-akwa abụ epụta ọrụ apụọ n'Igbo ọkwa isi agụ wee yiri this is you are doing the business and you're repping the culture ihe anyị na n'onu nke mgbanaka onye ọbụla pụta onye ọbụla fụ ya ga-ajụrụ m na ihe na-agba n'aka kedu ihe ọ bụrụ kedu ihe nya n'onu keke mana ọ na-aka nsị so you need to pass a message ọ ihe mụnwa chelụ amara m na-adịkwa mma mechefo ihe a maka ihe ikwu Peter based on the broadcasting angle ka nza gị first n'ihe gbasara ihe ndị Igbo owning media bụ first of all bụ the Nigerian factor right okay first of all the Nigerian factor bụ the president of Nigeria ka esi etinye the law of Nigeria bụ onye nwere the final say on who owns a media in Nigeria so the president gives the final signature and ịmago n'ebe ndị Igbo kwụ na Nigeria uche m dị so secondly bụ na the Nigerian factor again media gara ọnụ that favor favoring ndị ekwesịrị favor ịghọtago they will frustrate the hell out of you a ga-ahụ ihu na ịnyụrụ ọkụ ọ ma ọ bụrụ ndị dịka
politicians in which is some stations I'm a dream. Makana hand in politics, hand with the power, hand idea, which of course, even that's in power, you know. When you are in power, when you are a politician, what you do is that nigga na wambo funa, ni na akukwe egu na adi famma. Makana ikwe egu adi famma happy nyongoko. Nisi. Ebulu fine. Ikwe ni how ebulu fine we madogi nisi. So in terms of the media, the Nigerian factor is one of the major problems of an Igbo person. Then secondly, the Igbo are not necessarily into the entertainment. Just like Kaycee said, the entertainment part of Ndi Igbo. It's because it takes patience for you to make money in entertainment. Money manandi bobo zoafia kita wote gain 1 billion. Business. Brown knows more hotel more main can. Yeah, obona other campana sigina na na-enwe ụmụ boy 7 years 10 years I was in through time and I think na kedu isi ni ise ni na-eme ka ị na-achọ ka ime pe radio ka iwe nọrọ 20 years ka iwe mara ma ogenye gị ego kedu ihe na-akọdịbe so that patience that's syndrome of now syndrome anyị nweze kịta onye nọ 20 years a na-ajụ ya na kedu moto igogo kedu what are you doing ụmụaka na-eme ife niile a ga-eme we na-ebute ego ihe anyị ma bụ celebrate them they are making money ụmụọzọ ịchọrọ iji morals bụzụ ga-ajebelu morals gbakwuo ọkụ eji morals eme gịnị so that's now syndrome but the next thing the entertainment needs patience you take patience you nurture it until ọ bụrụ ihe ọ ga-abụ ịghọtago ma ewepụ Nigerian factor the war affected us greatly. After the war, ihe niile bụ out. So ihe ọ bụla ị na-eme ihe a ga-ajụ gị bụ the survival mechanism. Kedu ihe ị na-survive kedu ebe ị na-anagala anya ego ka ị na-achọ imebe ihe ndị Igbo bụrụ nomads. We go out after the war, everybody is living to go and chọọ ife nya na ezinụlọ ya ga-eri. Esi ya onye Igbo ndị Igbo nọ ebe niile n'ụwa. So that scatter na-apụ mimi akwana na no ka na-achọkwa wee ka esi ekwu ya wee na so anya anyị dị n'iro karịa n'ụlọ anya anyị bụ ilo ka a ga-esi pụọ gaa chọta ifu nwa ụmụazị ga-eri ọ bụrụ ozi ka ga-esi nwee ọbaji ọ bụrụ ozi ka ụmụ ihe ndị a bụ eziokwu ọ ga-abụ anyị negasicha anya hụ ebe nsogbu sicha ebe mmiri si wee baa n'opi ụgbọgụrụ anyị wee gwuo onwe anyị eziokwu. So the question becomes, what can I do as an individual if it is important to me? I mean to say that I made some serious decisions. So okay, this is what I do. It's local, in quotes, as they say. It's nonsense. It's nzuzu. But what do I want to do with it? And then it took patience. It took years for me to come out today and put out, I am an artist. I was a broadcaster because I got degree, got masters, mass communication, they made broadcasting. Artist before artist, go festival manager, festival. Broadcasting. So it now boils down to when we tell ourselves the truth, these challenges are there. It's not the Nigerian factor is there for an Igbo man to own a media. Why do I even need so the Nigerian system and the Nigerian law is so crooked that it's not balanced at all. So if it's especially the media, so interested, but as an individual, I can see what I told myself: do something until the radio stations and media stations call you. Do something until you can tell them shut up. Continue to do something. After all, I'm here radio Biafra go foku okwa no leba no ama meba no okwu ma no gagazo think that way and look for other ways. Maka during the war, it was through the radio ka na gbasalo fozi.
the Biafran radio. I walk on a Biafran radio. Ndi Igbo anụ ihe achọrọ ikwu. What is that medium? Eji agwa ndị Igbo okwu. Ịghọtago? So otu a anaghị emekwa na Biafran radio. Ndị Igbo anyị chebe let us be sure. Obuna enwe a huge number say this is important to us. I think na ndo zo gebido tinyebe ya anya no tupu imalụ ndị ọzọ afụkwa na ihe a na-agakwa a na-ati ekwe ya anya, but we actually need to tell ourselves the truth. Nigerian factor is a serious case. An Igbo man owning a media station. Kaycee Odogu. Ị ga-eme ka ịgbatụkwara anyị okwu ka anyị wee mee ka ọ hapụ ịgba akụkọ akọlọkọrọ akọgidezie ihe emewe ọ dị nnọọ ka anyị nọkọ ọnụ nọ nkata enyi na ịma na ihe nọ mụ na gị fụkwa anyị na-adị akọ dị akụkọ a mana anyị sị ka anyị chịkọta ya ọnụ ka etinyekwe ndị ọzọ ka anyị kpatụ dị nkata ọ ga-abụ ka e wee projekti nwee so ka isi wee fụ na a ga-esi wee kọwa onye ukwu wa o wee daba wee promote the Igbo talent ihe wee bridge the gap wee daba ya cause on the topic anyị si wee gaa na doing the business and the repping the culture ọ na-abụzi onye rep ba culture asịsị pụta ya ka Igbo maọbụ onye ahụ erezi aka decide ya na ihe a na-eme enwekwa isi ka switch side maka na mmadụ enweta the support and ihe niile m kwesịrị inweta ka a ga-esi wee mee ka ọ ka mma. Okay, let me just add something to the last point. Okay. As per the media and repping the culture, I don't think now. For instance, now, if ABS, for instance, decides to fund a full-fledged Igbo radio station, strictly Igbo, strictly Igbo, that now selling the culture is something that should apply to me as an Igbo. You understand? Selling the culture is something that we should think of how to convert the Urobo man, make Urobo man sit down to understand our culture. Now, there's something need you go. 3 months ago, I was with a very prominent Igbo artist, and I said to him, you are a very traditional person. You know, Igbo traditional person. Religious-wise, everything, Igbo religious person. Now, people have misconceptions about, the first, God, Chugwa talent, he documented. It's not one of our strongest talents. But I said to him, I said, technology and stuff has bridged that gap. You're an Igbo musician with audience. Why don't you think of a way to start a podcast and also record it and put on YouTube, explaining in detail, Igbo culture, Igbo music, different, like generally, Igbo high life, generally. But either if we are high life, which is not supposed to be so. Or the line outside of that now. Ego Pili from Ego Guinea. From Ego Bongo. And the different divisions and all that stuff. Just the way now the American will tell you, oh, this is R&B, this is pop, this is rap, this is jazz. Why don't you call it American music? You understand? Why don't you call it American music? But no, we call it so for me, even if I see only Igbo rap with Igbo and we call it rap, you understand? Only me personally, because of course, yes, you borrowed an art form to tell your own story, but don't try to suck under that art form. Stand out with, find a name for what you're doing, and indigenous that suits what you're doing. That's by the way.
Imago, I tell people, I look up a lot of podcasts in Igbo language, trying to see people talk about culture, talk about why we have to be together. Leave politics aside now. Yeah. Politics is very divisive. Leave politics aside. Talk about, Igbo-ness. Obugodo Igbo kiji asụya. Obugodo Igbo when I share. Kọwaa in such a way na onye abụrụ onye Igbo nụ ya ọ dị inquisitive or chima more. You understand? The person who wants to take it down to Abia State to know why this is like this. Let me just tell you a very personal story. I was a guest some time ago na the Oni of Ife's palace. I knew there. Next to the palace, you see the Ife Museum, and it was. I entered the museum just to see what was in the museum and stuff. Every piece of that came out of the museum. A good example is on the day I made the Ife festival, one of the festivals, neighborhood around like this. I can round the whole town, the whole Ife town. Yeah. With that cap and the full regalia. Blessings on his subjects and stuff. That day is a day he's not supposed to be angry because now you see a replica of that cap in the museum. That cap, if for now, the very light only weighs 50 kg. The weight of that cap is 50 kg. Yeah. The same weight as a bag of rice or a bag of cement, 50 kg. But you effortlessly take it like this and put on his head. For the Kaira, for the national fetish, like fetishism. This is fetish. And you say about, well, you call it fetishism, me, I call it development. There's a difference between development and modernization. Two different things. You understand? You buy it, you accept. I'm not now. But it is still science in a way. It is still science. It is science in its own way. Also, another document. You understand? I invent a aeroplane over 100 people. I say how is this possible here? All these plenty people when only you cannot even jump up and development, modernization. I know develop. That is modernization. Development is when you take the thing you have inside of you, and develop, like build on it. Have it evolve. Yes, we can still technology from here and there to improve on what you have already. It is like farming. If you before energy, you may also give 13 hectares of land. You understand? But these days now, tractor is a technology you borrow from somewhere and stick to good vehicle. That is development. You're still farming. But developing on the farming, looking for ways now, but it is development. You're looking at this G copter now. Come on, why you be now your farm ever gonna look yam chips in a supply from market development. But modernization now, so basically a lot of the things I am maybe is how to inculcate modernization to develop what we have. So for instance, it will be an interesting. I know some of my uncles now brought on about the I send the allergy. That was before iTunes and before the upload the way online. I send the any Igbo CD for 100, but they may send the alpha there. Because they want to listen to these things. These days they go to listen to it. Now,
Equity na YouTube, na equity na YouTube now. On the Igbo bi Anambra bi na eje nini, on the Igbo bi Nigeria bi na eje nini. It is mostly people in the abroad. So whatever you're doing is not for your locality now. You're trying to export your culture. So everything you're doing is the radio station is not an excuse. You can start podcasting. You can start doing vlog on YouTube, on Facebook, like I said. Social media will give you the platform, to sell yourself more than even the traditional radio that is stationed in a place for a locality will do for you. Ndị aga ha achọpụ anyị again. Daalụnụ. Anyị ekenekwa unu for ịbịa today come through. Anyị ga-continue nkata mgbe na-adịghị anya. Amarachi nwaanyị ọma. Ekenekwa ma dị Igbo anyị ji eme ọnụ. Odogwu Kaycee. Ekenekwa m unu for unu nwee ịbịa sonyere anyị today. Anyị ga-eme before ndị anyị nọ na be ha achọpụkwa anyị again. Anyị ka ga-continue mgbe na-adịghị anya anyị ga-enyekwa unu invite unu bịakwa ka anyị kpatọpụ nkata na-agụrụ ogologo ekutu ume ebidokwa ịzọ. Ekenekwa m unu. Daalụkwanụ. Nke onye na-eme ya jisi ike. Daalụnụ. Ngwa ka ọ dị mgbe ọzọ. Emesịa.